maka na IPOB ụnụ ka na-akpa aha today wu mmiri tichapụrụ ha mere ha ji ka na-eku ume ihe dịka ebe 2024 mgbe o jezuru ndị Igbo arụ ịpụta n'ala Igbo kwuo aha IPOB enwere ike ịtụgo okwute tụgbuo oge mana ọ m nwalara n'ụlọ enweghị onye kwụrụ m ụgwọ that time wee chichagide wee chọpụta na federal gọọmenti ihe niile na-eme n'ala Igbo ha na-eme ka e were gbuo IPOB ọzi mgbe ahụ ka ụnụ maara m ewee na-akpọ m mgbe ahụ ma ụmụnne Nnamdi Kanu kpọchara m na-ekele m onye ọbụla ọnwụ na m chọrọ ọrụ mgbe ahụ ka m ga-akpọji nwanne Nnamdi Kanu si ya ka m nnata dị ọrụ ka m nye kọndishọn m ga-ejizi rụọ ọrụ ahụ so ọ ya gosi gị na ihe gbasara Nnamdi Kanu etinyego ndị Igbo ụjọ n'ahụ to the point wụ na a responsible person a na-alụ onu ya na respect oli ya respect nwere ike ịpụta n'ọgbọ kọọ ihe wụ na ọdụdụ possible na-enwedo ọrụ Nnamdi Kanu ga-enyeli mmadụ na because atọọla ya nga ọ wụrụ ya dịkwuzi in charge of ihe gbasara IP ọ nọ na nga o nwere otu ọsọ wụ otu ya leadership ha wụ DOS and ọ ya wụ onye isi ha and a na-eme expect na otu ọ nọ na nga na ọ nọdụ na nga na-akụ